Bunda, Kedundi Nekiriba, and Naya Jarapi at movie here. I put a little by Webia. I believe in Webia. I put you Abacha Sharp Sharp. Ihe eji wee bịa bụ Jigbo. Enwere ike ị na-eche ihe nke Indomie, ihe nke chinchin, ihe abụrụ chinchin, ihe abụ abacha, Jigbo. Abacha ahụ ị na-ata, anyị pakejiri ya, ọ dịzi otu a. And abacha ahụ ị na-ata, ọ bụrụ kwasa abacha dị ebe a. Ihe eji agwụ ya nọ n'ime. Crayfish nọ n'ime. Ogiri nọ n'ime. Ose nọ n'ime. Maggi nọ n'ime. Azụ nọ n'ime. Emere ka ha ncha wee kpọọ nkọ, wee kwụọ ya akwọ, wee tinye ya n'ime ya. Ihe a na-akpọ ya bụ Jigbo, Abacha Sharp Sharp. Ihe anyị ji wee bịa ebe a bụ ka ị bịa nwee a test, ka ị bịa test ọ ya ka ịfụ ka ọ dị, ka ị mara ka nke a abacha. Nwanne mana ihe anyị butere unu ebe a bụ Abacha Sharp Sharp. 2 minutes ịgwọ abacha. Ị n'ijighị igwe oge. Nwanne ịkụcha, ịgbacha nkwụ n'abalị, ị chọọ ịnaba, ị chọrọ nri sharp sharp. Ịgbara ihe agbanye na mmiri ọkụ ozugbo apịa azụ. Anyị mere Jigbo, anyị mere abacha ka ọ dị gị nso, ka ọ dị na supermarket niile. Maka na ịgwọ abacha kịta, ọtụtụ n'ime anyị na-abụta ihe nwere too much protocols. Anyị wee mee ya ka ọ dịrị gị mfe. Ịchọọ igwe abacha gị, igolu ihe a, imepee ya, iwunye na mmiri ọkụ. Ingredient eji agwụ ya dị ya n'ime. Bịa, okwenye jidere m mic. Maka ndị ga-eche na fim ka a na-atụ wọchị ya. Anyị mere Jigbo ka o nwee ike ịdị na-aba na supermarket. Ite egwunye ozugbo. Nke a bụ nke anyị. Abacha Sharp Sharp. Abacha Sharp Sharp. Jigbo, live and direct. No retreat, no surrender. Odogwu akwa Jigbo bụ ihe abacha. Ọ bụzi sọ nri ndị ọcha ka anyị na-eri na be anyị. Anyị ada echeta na o nwere ihe ndị nna anyị ji wee biri ji wee nọ ogologo ndụ. Anyị mere ka Michelle Food ji wee n'anya wee sị ka anyị wepụta abacha. Enweghị kemikal dị ya n'ime. Enwero kemikal dị ya n'ime. Ihe niile anyị pụrụ ebe a bụ ihe ị na-eri na ya. Ogiri, crayfish, azụ, Abacha Sharp Sharp. Jigbo. Abacha Sharp Sharp. Nke a bụ nke anyị. No chemical. Nke a bụ nke anyị. Abacha Sharp Sharp. Jigbo. When the body test for your Jigbo life. Body test for your test. Come on, test. Three test. Nlebia, ọyama, ọchọ test. Oziọma dị mkpa ka anyị ji wee bịa. Abacha Sharp Sharp. Jigbo Man.
Jigboman from far. From far. Oh, 200. Okay, don't buy. Abacha Man. Abacha Sharp Sharp. Daddy, how do you buy in the bar? That depends now at the open. I'm not going to use it. That's 200.